Gọvanọ steeti bụ Anambra bụ Ọkammụta Chukwuma Soludo emeyapụgo ọrụ ịgba ọgwụ mgbochi megide ọrịa ntụrịụkwụ bụ polio na ụmụeze Anam ma bụrụkwazị n'ụlọ nlekọta ahụike bụ nke enwere n'ebe ahụ na mpaghara gọọmenti ime obodo Anambra West. Ya bụ mmemme bụ nke akọbara n'aka ụlọ ọrụ na-akụ maka nlekọta ahụike n'ime steeti a ya na ụlọ ọrụ na-akụ maka ahụike n'ime steeti a nakwazi ndị ọzọ jikọtara aka ọnụ ma bụrụ ndị nke a ga-agbanya bụ ọgwụ mgbochi bụ ụmụaka malite n'oge a mụrụ ha ọhụrụ wee luo n'afọ 5. Emmanuel Chigbata onye nta akụkọ anyị ga-ewetara anyị akụkọ n'uso. Osote aka na-achị steeti a bụ Dr. Onyekachukwu Ibezim bụ nke nọchitere Gọvanọ Chukwuma Soludo kọwapụtara agbammbọ gọọmenti steeti a gbagoro n'ọnọdụ ahụike ọkachasị akụrụngwa eji alụ ọrụ nakwa iwe ndị ọrụ ahụike n'ọrụ. O kelekwara ndị na-akwado steeti a bụ ndị World Health Organization ma kpọọ okwu ka ọtụtụ obodo gbaa mbọ kesaa ozi maka ịgba ya bụ ọgwụ mgbochi. Gọvanọ anyị ejiri ife dị n'arụ ike were egwuli egwu. Unu mana onye rapụ ndụ kpaa akụ gị na-eme onye ile elie unu ekwere ka onye ile olie nke unu. So biko ije onye nụ ome gịnị ọkala ibia ọgwụ eji azọ ndụ. Unu ọdụlụ ife na-ekwu ọgwụ eji azọ ndụ ọ dị proven tested. Onwere side effects nke na-asị na-emesịa onye na mgbe o tobelu ọgwụ ya mee ife anụma ọgwụ mgbochi ya ka ọ bụ ụmụaka ghara ịlọgọzi alọgọ n'ife niile. Anambra steeti na-agbakwa first n'ife a. Ụlọ n'ife na-ekwu. N'akụkụ ya ka kọmishọna na-afụ maka ahụike na steeti a bụ dọkịnta Afam Obidike kọwapụtakwara agbammbọ gọọmenti steeti a na-agba n'ọnọdụ ahụike ma kpọọ oku ka obodo nyere aka zisa ozi gbasara ya bụ ọgwụ mgbochi. Ọ kọwara na gọọmenti steeti a buru n'obi ịgba ọgwụ mgbochi ruru nde na ọma nyegara ụmụaka Anambra steeti n'iji wee gbochie ya bụ ọrịa. Onye bụ onye isi Anambra State Primary Healthcare Development Agency bụ pharmacist Chisom Uchem sonyekwere na ya bụ mmemme site na Abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.